ndị be anyị bịakwanụ nụrụ na ndị polisi ahapụgokwanụ pastọ Olatunde Olaniyi anụnwa ka ọ pụtakwa wee tụbala ụmụazị otu amụ. Hei, bịakwanụ ka unu nụrụ ife ọ gwara ndị uwe ojii eji wee hapịa nọọsịkwa ọfa n'ọkwa nyanya na ahịhịa a na-akọwarị nọ ndị uwe ojii bụ ife gwara ya nya bụ ife na o ruo na nke ndị ụlọ ikpe nya gwafa na nyanya na ahịhịa ka e wee hapịa unu ya abịazi ka unu nụrụ afọ ọya ọsọ ị na-ayakwana ya. Kedu na ife anyị akpọ nke a bikonu? Ndị mmadụ nọ na kọmentị wee na-asị na ọ bụrụ na ọ pastọ ka mmadụ kpara eketa anụnwa na ebe ihe enweta ọnya ahụ bụ na Abuja bife echi niile na-akpụpụgo ọnya ahụ ụlọ ikpe na sizi kedu ka pastọ ya esi wee dakpo nwatakịrị erubeghị ife eji nwaanyị eme ndị uwe ojii wee na-eme nya bụ ife ekpelụ gbaga ekpelụ gbada na ndị uwe ojii so n'obodo adịghị mma na Naịjirịa na-apụta sị na prezidenti amaghị achị na ndị niile nọ n'okpuru ọrụ na-arụ na gọọmenti na fancha niile bụ ofu na-aka azụ fa na ana bụ ife ya eme na Naịjirịa ya adịnata mma ọzọ o wee bụ na pastọ unu na-afụ ebe a. Hei, gwanụ ka anyị esi ebe akwa anyị na-ebezikwa anya m anya m ana m ebekwa anya m anya m so na ndị nwere ego ahụ eje nga n'ọsọsọ ndị ogbenye bụ ife na-eje nga o wee bụrụ eziokwu na inwe mmadụ maọbụ na ọ bụrụ na ị nwere oyi nwere mmadụ na ihe ejekwa nga ife ọsọkwa ogumeta kama ya nọrọ ebe ahụ fekọsịa akwụkwọ kpọpụghị obodo oyibo ife ya anụzi bụ na-atụgorigo nga maọbụ na ịka nọ na ogige ndị uwe ojii a na-eche mgbe ihe eju ụlọ ikpe ị nọrọ ebe ahụ 10 years 20 years anyị amadị na onye ahụ n'obodo oyibo na-ebiri ndụ a na-eche na ọka nọ na kọstọdi ndị polisi. Hei, alụ na-emezikwanụ wee sịkwa ka m wetara unu ife melụ na pastọ anụnwa unu na-afụ ebe a ka a na-akọwa na ọpụtagokwa n'ime ụlọ nga unu nekwa n'anya unu ya afụ ebe o jee n'ụlọ ụka ya wee jee ka ụka wee na-akọwa na ndị polisi bụ ife gwara ya alejedirio ka nsikwa wee ka m na-ewetara unu na mgbe ahụ ọ nọ na kọstọdi ndị polisi na ndị polisi gwara ya na ọ bụrụ na o ruo n'ụlọ ikpe na ya gwafa na ọ na-aya ụkwara achịma na ọ na-aya ụkwara kọọ na ya bụ ụkwara ahụ ekweghị ka ume na sị hapụ ya ka ọ jụọ ụlọ ọgwụ ka ọ nọrọ n'ụlọ wee na-aya nyaba ahụ ka o si n'ụlọ wee na-abịazi n'ụlọ ikpe na ọ bụrụ na ọ gwa ndị ụlọ ikpe ife anụnwa na-aya hapịa unu makwa na ọ bụghị ya bụ onye izizi kwugoro nya bụ ife na-enwe ndị ejidegoro fasị na afa na-enwe sọkọ na ala na-aya ifa mana ọ bụ ọkwọ ndị gburu mmadụ maka igbuo mmadụ aya ejide ma ụdị ọya agha ị na-aya gona ya nọrọ ebe ahụ wee na-aya nọọ ndị na-alụgasị ụdị alụlụ ana na ndị na-akparị mmadụ n'ihu akwụkwọ iru ebe a sịfa niile enwe sọkọ ma ọ niile na-aya kidini ma ọ niile na-aya ụkwara ma ọ niile na-aya ntupu ọhụ maka pastọ anụnwa ọ sị na ọ na-aya ntupu amụ so wee hapịa wee zuzuru wee pụta wee jebe n'ụlọ ụka ya ka o jee ka ụka ọ hapụzi ụlọ ọgwụ ya ejebe ka a gwọọ ya tupu amụ na ụkwara achị ma ọ na-aya o jebe n'ụlọ ụka ya wee jebe ije ka ụka na ife ọ na-eme ife a bụ ka ọ gwa unu na ego bụ ife niile wee na-akọwarị na pastọ elekosigori ngwongwo niile wee were ego wee na-asụnye ndị polisi n'aka na ụfọdụ ndị pastọ ibie sokwa wee na-ebute ego na-akpọ kọọlụ na sị hapịa na gịnị ka o mere o si ya bụ onye izizi megoro ife nwa kedu ife nwa na o mere mmadụ emebeghị na ụfọdụ ndị pastọ alụlụ a na ibe ya onefa ha esi oke ite si na fa bụ pastọ na fa na-efe Chukwu na ụfọdụ n'ime fa so wee bukọta nkwuru ego wee burie wee na-asụnye ndị polisi wee na-asụnye ndị ụlọ ikpe wee hapụ pastọ unu na-afụ ebe ahụ. Hei, Chineke nna, nwatakịrị pastọ adakporo n'ike dị 12 years ka 14 years kedu ife nwatakịrị ya eme kedu anya oyi eji wee na-afụ pastọ kedu ife ezinụlọ ahụ ya eme fayada asị Chineke anọzikwa n'ụwa ọ bụzikwa Chukwu ka a na-efe so na onye enweghị mmadụ na onye enweghị ego na Naịjirịa ya enye onye ahụ justice n'ọsọ ndị nwere ego bụ ife ụwa ya ebe anyị nọ dị fawo unu a na-achọ ịgwa na ọ bụ n'obodo iwe ka pastọ mere ife anụnwa na pastọ anụnwa kịta na ọnụghọ n'ime kirikiri na-alụ nga ya nekwo ndị kparịrị jos na fa akparị pastọ asị na ife nwa na fa na-epuru ife nwa eje kpụrụ fati n'ime ụlọ nga ụfọdụ nọchakwa 1 year 2 years ọbụọkwa na fa alalụ mmadụ ọbụọkwa na fa gburu mmadụ ọbụọkwa na fa mara pastọ ụla maọbụ na fa tiri ife n'ọkwa na fa pụtara n'ihu akwụkwọ kwutọọ maka pastọ eburufa bifi na-enweta ebe fa nọ n'ime Abuja ebuje gofari na nya ejecha ọgwụ ka a na-ebujefa ọ bụzie na pastọ lalụ nwatakịrị dị 14 years wee buru pastọ debe n'ogige ndị polisi since 1 month and a na-ekpe ihu ekpe azụ a na-alụ alụlụ a na-agha aghụghọ kịta anụnwa na-ahapụ gị ya mana ndị kparịrị mmadụ unu tụrụ fanga fana ebe a ha many months wee jee Abuja anụnwa jos na fa kparịrị mmadụ how many months ka fa nogorie ụfọdụ ọlachaghị ya so 1 year 2 years
pastọ lụzie alụlụ ana unu na-ekpuchi ya nsogbu adịghị ọna onye ọbụla ya anatacha ụgwọ ọrụ ife o mere ma pastọ nwa ma ndị pastọ ibe ya so wee nye aka ma ndị uwe ojii na-aja aka azụ onwe onye amụghọ nwa onwe onye anụghọ nwaanyị ịnarụghị ya na ụda isi nke ịnara ya na ụda isi nwa ịnara ya na ụda isi nwunye ma ọ bụkwa ma kema o ya ekechasị unu ncha ma kerikọ unu ekerie unu ahapụgoni enu ka ọ pụtakwa ka o lekwawakwa oke ite ya ka o bidokwa gwọwa na-ekwe nwatakịrị ọ dakporo onunu ọbara ka na-enusikwa ya n'ahụ sinsi ahụ amaghọ na oyi obiri n'aja ọcha ka o bu bunye ya nwatakịrị ụfọdụ na-asị na ọya bụ hepatitis biko ekoti n'ọya ka o binye ya bụ nwatakịrị kpatara ọbara ka ji na-apụ ya bụ nwatakịrị n'ahụ o na-achọghị ịgwa ya si buru nwatakịrị je nwatakịrị na-ayakwa ndị ụlọ ikpe dekwa akwụkwọ ka ebuje ya ụlọ ọgwụ ka pastọ kwụọ ụgwọ niile ahụ ọgwa unu na ọ na-aya ụkwara achịma unu hapụ ya mana onye nke ọ dakpuru ọbara ka na-apụ ya n'ahụ o nweghị ife unu chi ikwu na ya o na-achọghị inye justice ọ bụrụ na Chineke nọ n'ụwa ya nye ya bụ nwatakịrị justice ọ bụkwa nna Chineke anọghị n'ụwa ka anyị na-ene anya ka anyị fụ n'ife ya eme